know what? For the Zion building is almost in completion. So nearing completion. Yeah, nearing completion. Igwe has come to supervise what is going on here. It's wonderful. Very, very. Evangelist Ebuka and Obi. Oh, yeah. Akurulo. Oh, yeah, mankind. Akurulo. Yes. O Chineke. Boenga kutuga ngugbo ihe na-emere na mpara buru niile. Oh, yeah. Butere anyị transformer. Sure. A ga-afụ bụ ụdị ya ụzọ ibe. Sure. Ebe ahụ ka nsi mgbe pụta ga-afụ the transformer. Ebe a mount ya. And all the very, very good. Yes. Nsikwa ka m bịa mee inspect ụlọ a na-arụrụ anyị. Yeah. Agaghị emepe ya mgbe ga-eto aka. Oh, yeah. And ọ ga-abụ free medical center. Chineke. Isaiah 40:31 says, "They that wait upon the Lord shall have their strength renewed. Oh, yeah. They shall mount with wings like eagles. They shall fly and shall not grow weary. Oh, yeah. And they shall walk and faint not." That is the Bible. This is his promise in Jesus' name. Amen. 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 Okay, these are the workers. Yeah. Some of them are up. Yeah. These are the workers. They are coming down. Some are coming down. If they cannot, they should continue what they are doing. Continue what they are doing. Don't worry yourself. Continue what they are doing. Okay, you go there, Mesa. at least the workers. Let me show. I'll give them something. All right. One of you. Igwe. Bread. One of you go and collect it and send to the other. Yeah. Okay. Yeah. Ibo mwana ege manteke na kwa mono unu neda video unu neneketa kanko wali unu of mabuno na agotari ihe media da video bu obodo that obodo evangelist Ebuka Obi till transformer near one of those villages Obi transformer last year December. A lot of them were rock for years. Government enepu anya enweghị nkwekwu ihe several that na unu chọkụ obodo dị mma. We should start giving government their duties to do. Call them out. Call them out. An individual cannot come and shoulder government responsibilities. Still in that name, we be saying they are not doing well. Why am I saying all these things? I know responsibility the government to bully be individual, still complain that that individual is not doing it. And then with the government allocation, local government again analo, House of Rep, Assembly, Representative, everybody na analigo. Obodo ama nwe school, obodo ama nwe ọkụ, obodo ama nwe motorable road, obodo ama transformer mebi echefu maka echefu, obodo health center dị na ya bibido tewe tonitewe bụ ihe ka dị na ya luwe today mụ na gị na-abụnụ. Ị na-afụ na that health center wo nke mpagi user ya amụọ gị that place itonitekwa nata in 2026 dechere na ị na-eje ka meet that health center no that place. Is it not a cause onoborono kabolo? Uzamande. What happens to the representative? What happens to your local government chairman? Ibebia say your president does not know your village, your president does not know your street in your village. Or your local government coordinator. In with allocation, I say okay, this allocation better this month. No project agent 1 or 2 villages. KJ complete here. You go see Mr. President. Say no we ha na alụ dem ma. Mana nka nothing everywhere no chako. Kita na Ebuka Obi na alụ ụlọ ọgwụ again na ajụzụ nwoke ike ọ na-agwụkwa dị ga-agwụ. Ebe isi eweta ya mmaji pụrụ mmaji o. Ebe isi eweta ya mmaji pụrụ mmaji lụrụ gaba. Man, it's just so sad that our people they feel no they are the right, no their responsibility, no responsibility church, elologuzo, elologi onogo, loalegi school, loalegi oko, loalegi nkahanchini ni be no responsibility church. Man, I refuse to call out the government organization, government that is their primary duty ime.
oluechi everybody akpọrọ chọọchị n'ọnụ pastọ jikwa wee lie guy pastọ jikwa wee mee nka gwa kene mma ihe ndị gọọmenti na-alụzi kwene m ihe gọọmenti na-alụ. I'm just so happy na this igwe self maalụ chukwu. Look at how igwe of obodo na-ekwu otu Bible. Quote a Bible gosi gị that na when the righteous is empowered, the people rejoices. The people na rejoice mgbe ọ bụ na onye uzi omume nọ n'ọchịchị. Anyị kwesịrị iji aghụghọ na-eso nwanne anyị nwoke. What he needs, what evangelist Ebuka needs is our full maximum support. Because na eto dike na nke o mere ọma ọzọ. All these things na-aga kịta akwa ndị obodo ji aka ha gba ya na social media. Zion ministry agbakwa ya na social media. And most people amaro na ọlụ na-aga na that village. Free medical care for that community. At least you see other communities anabia. At least allow such thing in your community. The neighboring community yana akpọta mmadụ instead of you travel or far distance. EJD, the other one on akwadi mepeketa ọsịkwa no free delivery for ụmụ nwaanyị. Ebulu ha na nwaanyị nwunye gị dị ime bịa mụọ nwa anara ajụ gị weda na ịbụ onye omenala na ị na-eje ụka na ị na-eje nka na ị na-eje katọlik na ị na-eje anglican na ị na-eje redeem na ị na-eje deeper life. Once your wife is pregnant, come there and deliver. Last year December ndị redeem me program na their location, their main branch. Then we crusade ha na-aga emewe whereby prominent men of God and everybody na be around the world. They recorded about 14,000 beds successfully. 14,000 women delivery free, and the kina amucha kani big baby things, baby bed, aqua, bonvita, Milo, all those things here UN support to go down work for the meantime. Despite not being their member. Man, a man for can the blogger supposed to hear. A man for the system that control, because people always want to hear what they want to hear. Nkunitizo kwa sige church in a Zibo channel must be posting church. Mbambia post be ga robina go ebe na akwa nwuru ebe na ekechi mmadu na n'ite ebe na ekechi mmadu na pi na apichi. Onye mbia post be lege. Mmadụ meta ọfụma, open your mouth si na mmadụ meta godoro ọfụma face, because ndị Igbo na-atụ n'inu si na ka ị na-agba nkịtị na mara onye ya nọpụrụ gị ji isinye n'ọkụ. Ịma mmadụ atị na ahị praise no ebe aka nwunye gị amụ nwa tomorrow. The life we are living, we live in a circle. Ụwa na-eme ntụgharị, o nwere ike ka ị na-eso nwa eme gị transfer to another state. Mgbe ilu di ya ọ bụrụ ihe dị gị nso bụ Seraphic Hospital dị gị nso, ihe ji maka na ị na-eti isi ya na hapụ nwunye gị nọ in labor n'ime abalị ka ị na-egbeche n'ụlọ ọgwụ ịchọwa ebe ya agba moto 2 hours before elu. Let us learn to appreciate our one, if not for anything. Ebuka bụ onye Igbo anyị. Na ihe ndị Yoruba na-akwụ nwanne ha nwoke n'azụ na-achị ọchịchị na-achị ya ọchịchị nchigbu, mana ndị Yoruba ya asị kata m onye ọzọ ya nọlị ka nwanne ha nọlị ya nwanne ha chọrọ gama. Onye Yoruba mepee ọnụ na news sị gị n'ogbu na mmadụ 32 that he is ready to do anything for Tinubu iligoro n'ọchịchị n'ogbu na mmadụ 32. That guy is still working freely in our society today. He's still working freely. Ya bụrụ onye Igbo kwulia. Onye Igbo kwuo that in tomorrow enwe Operation Crocodile Dance na your community. The genesis of all these things, let us learn to appreciate our own, whether in a joke or maybe a joker. Man, in that Christian domain is filled with wickedness. Was in the post na afunu bero monya adoration kuli homo maka Ebuka. Ali so Ebuka mete ibaka akọ no se no metelia. Oboro mbobo na na-achọ ebe anyị fix okwu si na Ebuka men ka men kozo kwu nka kwengo just to push narrative kunu wee nwe ike na-enweta view kunu si wee chọ. Be it far from me na ma afama na of God mele homa and I turn eyes right na ma for ya. I will never do it. God one.